Ọ sị m, "Dibịa, ị na-echidi ntị?" M sị ya na m na ntị m dị. Ọ sị m mata amata na nwata ọbụla machie ma ndị ichie kwesịrị ịma ndị eto obi ha nwa bụ ndị mmiri. M sị ya na m n'eziokwu. Ọ sị m mata amata na afọ ọbụla riri nna na nwa na-azị ya. M sị ya na m n'eziokwu. Ọ sị m mata amata na nwata ọbụla abara afa n'iru okwukwu ndị ichie na ile ọbụla ọzọkwanụ maka ya. M sị ya na m n'eziokwu. Ọ sị m ke ndị a na-ekwu okwu ya. M sị ya na m nọọ ndị atụrụkpa ha nwa bụ ndị amoosu. Ọ sị m na a ga-adado ha adado. M sị ya, nna m, ya na aṅụla ede etose o wee bụ ekwe ekwuru nwụọ iyi. Ọ sị m na ị ga-egbochi ewute eto di. M sị ya na m ya na aṅụla ede. Ọ sị m kpelefe otule na abụọ otu ụmụaka ji ọfọ na ha nọkwa m n'ihu na ọmụ n'azụ na udo dị na ọ ga-edere m n'udo obi. Ha sị m gwakwa ndị na-ege m ntị na ọ ya adịrị gị na mma ka ị na-eshere m vidio a. Arọbinagụ m ga-agọzi gị, Arọbinagụ m ga na-emere gị ife ọma. Share this video for me ka o wee doro gị n'udo obi, dokwere m n'udo obi, n'aha Chukwu Okike Abịama. Ise.